Ọkammụta Obasi Igwe bụ nwoke fọrọ ndị Igbo n'anya nke ukwuu. Ọ chọkwara ọdịmma ndị Igbo maka ka o si eme mere kwamgbe ebe ọbụla ọ gara ka ọ na-ekwu otu ndị Igbo ga-esi wee jikọta onwe ha wee keta oke ha. Obasi Igwe ya bụ prọfesọ Obasi Igwe bụ onye nkụzi pụrụ iche. Ọ na-achọ ọdịmma ndị Igbo, ọkachasị ndị agbata obi ndị Igbo bụkwa ụmụnne ndị Igbo. Onye ọkammụta na-ekwu na ọ bara uru ka ndị Igbo nakwa ndị agbata obi ha bụ ụmụnne ha jikọọ aka ọnụ ka ha wee keta oke ha na Naịjirịa ma ọ bụ zọta ihe ọbụla nke ha chọrọ ịzọta. Ọ na-ekwu wee sio na Igbo niile kwesịrị ijikọ aka ha na ndị agbata obi ha ma ndị Rivers na ndị didebere ha na ha niile kwesịrị ijikọ aka ọnụ ka ha wee keta oke ha. Ya mere anyị ji wee jee wee jụọ ya ajụjụ ole na ole. O kwuru uche ya kwukwa ihe niile anyị kwesịrị ime n'iji wee fụ na anyị niile jikọtara aka ọnụ fụ ụwa anyị n'anya, fụ ndị agbata obi anyị n'anya ma wee zọta oke anyị dịka ụmụ Igbo fụrụ onwe ha n'anya. Ọ kọkwara ihe gbasara Igbo n'ụzọ pụrụ iche, ihe dị iche iche ka o kwuru. Ngwa lekwanụ ka o si kwube ya ozigbo ozigbo. Ọ dị ma ọkammụta, ndị na-ekiri anyị na mba ụwa dum ugbu a bụ ndị Igbo, ha nọ n'ebe niile na-ekiri anyị. Dịka ọkammụta, anyị chọga yọọ gị ka ịkọtụrụ anyị onye anyị bụ dịka ndị Igbo. Maka na ụfọdụ dịka isi kwuo, onye Ebonyi pụta ugbu a, onye Rivers pụta, onye Ikwere dịka isi kwuo, onye Delta, onye Asaba pụta, onye ọbụla na-asị na Igbo nke abụrụ Igbo na Igbo nke ọzọ abụrụ Igbo. Biko, ebe ka ndị Igbo si? Gịnị bụ onye bụ onye Igbo? Ka mbido Bọni ọ bụ ndị ngwa a na-akpọ ala gbara ihe na mmadụ ka jere meghe Bọni. Ha meghere Bọni bụ obodo ndị Igbo. Si oge ahụ ndị Igbo na-eji ya na-azụ ahịa anyị na ndị mba ọzọ. Ebidoro n'ahịa Igbo nke adịrọ mma, emekata ya nke ahụ bụ ekwu. Obobo bụ onye Igbo a na-akpọ Jaja, onye Nkwere. Jaja ebe obibo bụ na Bọni. Ya na onye Igbo ọzọ a na-akpọ Okojumbo wee so okwu ka a lụkọtara agha. Ọkpọrọ ndị Igbo ọzọ ga mere ebe ahụ. Ndị Igbo nọkwa n'ime obodo na mgbago anyị nwa tiekwara ya ka o mere ebe ahụ. Port Harcourt ihe ahụ ya bụbụ igwe ọcha. Ahụ ebe ndị Igbo na-esi na-aga Bọni mgbe gboo. O nwere onye ọbụla zara aha Ikwere na Port Harcourt, ọ bụsi Igbo Igbo. Ọ bụ na mgbe ofu onye na-akpọ prọfesọ Amori Talbot bịara na-enyocha asụsụ Igbo ka e were ya aka dee Baịbụl. Ofu onye gwa ya na ofu nna ha bụ onye a na-akpọ Iwe Eru Ọha ma ọ bụ Iru Ọha. Ọsị edonye nke ahụ bụ akwụkwọ o dere na mbido senchuri nke gara aga. O nwere ihe bụ Ikwere. Ikwere bụ ihe a na-akpọ agreement. Ndị Igbo niile ji iche iche bịara. Ọ bụrụ na ibe ha na-abụ ndị bịara last na-achọ ebe ha na-anọ. Ekwerịkọta na Ikwere gị na ebe a, Ikwere gị na ebe a, Ikwere gị na ebe a. Mgbe ebido nwewe aha na Ikwere bụ 1930s, 40s bụ ihe dịka ndị ahụ. Ihe niile a bụ Igbo Igbo. In fact, ndị mere ebe ahụ ka ndị mmadụ biri ya bụ ndị Ọka na-akwụ ụzọ karịa ndị ọzọ. Ndị Arụ bụ ndị na-alụ ọgụ na-agba, ọ bụrụ ịlụ ọgụ, ndị na-agba ohu. Ndị Isuama bụ ndị na-eje ahịa na-ebugharị ihe niile. Ya bụ na ndị a niile bụ ndị ka aka biri ebe ahụ. Ndị niile a bụ ndị mere bi na mkpada ebe ahụ. Kama ihe ndị odu na onye ọbụla bịara abịa na-akarị inwe ambishọn, na-akarị inwe uche ịkpata ego. Ka ezi ndị wezi ebe a kpọmkwam. Maka na ndị anyị kwuru ndị Ikwere na ihe ndị ọzọ, ha na ndị Ijọ, ewe ndị a na-akpọ Ijọ na ndị Efik, ha na-akarịsị na ha bụ nwanne. Ka m gwanụ gị, o nwere ihe gbasara Ijọ na Port Harcourt ma Bọni ma Obobo, nwere ihe ọbụla gbasara ha. Ma ị bịa n'ebe ahụ Ijọ bi, nọọ ndị Igbo meghere ya.
Ọ ndị makiri meghere ihe Kalabari, onye a na-akpọ Kalabari, ebe a na-akpọ Kalabari. Kalabari ma ebe niile obodo niile a na-akpọ Kalabari, ọ makiri onye Igbo meghere ya. Ogwamafa bụ ala obodo nọ n'ala Igbo ka esi jee mere Kalabari. Ọ ndị Igbo ji emeghe Nembe, ma ebe a na-akpọ Nembe Basambiri, onye Enugu meghere Nembe Basambiri a na-akpọ Ogbodo. Ọ bụ onye Igbo ọzọ meghere Nembe Olugbumabiri. Legba anya, o nwere ndị a na-akpọ Mmehi, asụgharị aha ha n'okwu Ijọ. Ndị a bụ ndị ohu ha ma meghechara obodo Ijọ dị iche iche. Enwere ogbu ihe na-akpọ Ijọ. Ọ bụ ụmụaka Igbo a chọrọ ire n'ohu mgbe Bọni mechiri, a na-esizi brash na Nembeje na-ere ha. Ndị ere ọha wee bụrụzie Ijọ. Ndị abụcha ndị Igbo. Mana ha na-imirikiti n'ime bụ ndị Ijọ ada asụkebe Igbo. Ha ma asụzi n'Igbo maka ụzọ ihe abụọ. Nke mbụ, ha arapụgo n'obodo nne na nna ha. Nke abụọ, o nwere kọlt, otu nzuzo ha na-etinye ha ekine kọlt. Etinye ha ebe ahụ, emegharị aha ama amasị ebe ha nọ. Nke ọzọ, o nwere ihe na-akpọ ritual meal. O nwere ihe nri a na-esi wee nye ha. Esi nri ahụ wee nye gị, ebe isi bịa ewewazie gị iwe, ime ahụzi ebe ahụ n'anya. Ha wee otu a megharịcha ndị mmadụ. Ọ ihe ha ji eme ka ha sị na ha bụrụzi Igbo. Ma ọ sị na ha bụrụ Igbo, si sụwa Ijọ ha na-asụ. Ihe a na-ekwu bụ ndị a na-asụkwa n'Igbo mara na-aza aha Igbo, sikwa na mgbago ala Igbo wee bata n'ala Ikwere. Ịghọta ihe a na-ekwu? Ụfọdụ ndị Igbo ọzọ na-asụkwa Igbo bụ ndị Asaba, ndị Ọgwachi na ndị a niile. Ọ bụrụ ebe ahụ ka esi nweta nsogbu. Ndị ahụ mana ha bụ Igbo. Ikwere anyị okwu mana ha bụ Igbo. Na ihe na-eme bụ na anyị bụ Igbo mana ya bụrụ ọsọ Igbo. Ma mgbe ahụ na-asị anyị bụ Igbo na enwere mgbe anyị bụ Igbo. Na ọ bụ ihe ndị Naịjirịa na-agwa ha ka ha na-eme onwe ha. Ihe ha na-eme ha bụ si ha dịkwa n'ike ka ha nọrọ dịka ụmụ ogbenye, ka a na-emegide ha, ewere ebe kee n'isi ha. Ha bụ ogbenye ugbu a, very poor na asụsụ oyibo. The people are suffering, the children are suffering, the Boni are suffering, but their leaders are in wealth. Ha nọ n'ego, mana ndị adị sọ. Anyị na-asị anyị mere mba Port Harcourt ka anyị nwere ebubata ngwa ahịa. Emeghe ya ọha ma ga-eri uru ya karịcha. Ma ndị Naịjirịa jidechie si unu na-esi unu abụrụzi Igbo bụ ndị na-egbochi ndị Ikwere ịhụ ụzọ werekwa onwe ha. Mana ike ga-ahụ na Nnamdi Kanu wee bịa wee kpụkọ ndị niile ahụ ha kwụdị marakwa na ha bụ Igbo. Ọ bụ ihe mere ha ji chọọ ka egbuo Nnamdi Kanu gbuo Ekpọ. Maka mana Nnamdi Kanu abịa ha anya mewe ndị niile ahụ na-achọ gị na-agba gị na Ikwere na-achọpụrị onye ga-abịa zọpụta ha. Onye mere ha ji kwere n'ebe Nnamdi Kanu nọ. Nke ahụ na-akọ na Ikwere si na ha pụrụ Igbo. Ndị na-edu ha n'ọgbakọ Ikwere convention, ha si n'ọgbakọ Ikwere, ha azawazi ọgbakọ Ikwere convention, si n'ọgbakọ Ikwere convention, ha azawazi ọgbakọ Ikwere global, ha si n'ọgbakọ Ikwere global, azawazi ọgbakọ Ikwere global worldwide. Ụfọdụ si na ihe ọ dị ka ndị ọcha ji tụfie ha na wee kpọzaga ndị Hausa ka na-atụfie maka mmanụ afọrọ ebe a. O so ihe a so ihe na-eme ka a bụrụ ya bụ ihe ndị Igbo chiziri ndị Igbo isi na ọha wee ya. Ha chọrọ ka etọgbapụ ka anyị gawa iche tawa ahụhụ nke anyị, ka Igbo ọzọ gawa iche tawa ahụhụ nke ha, ka ekewa laghachi unu bụrụ ohu na Naịjirịa. Ọ ya nwa bụ ihe a na-akọ. O nwere onye na-achị ọgbakọ Ikwere ugbu a, amamọ achịla Igbo ụdị ha. Ihe a bụ aha ndị arụ. Ọ bịa ebe a, ọ gaa n'ụlọ ya, ọ mara na ọ bụ Ikwere mara nọ Igbo. Ọ bịa na ndị Naịjirịa, ọ mara na ọ bụrụ Igbo. Ọ bụ ihe a na-apịtọ n'ebe ahụ. Mana o buru ibu ndị na-eme ha. Ime ha a na-akpọ majority mana ha bụ Igbo. N'ọbụ iwe ha ebe Nnamdi Kanu nọ.
maka Ikwere chọrọ onye nzọpụta dịka mụ na gị chọkwara onye nzọpụta. Igbo niile chọrọ nzọpụta. Anyị niile ma na anyị bụ Igbo. Na ihe Naịjirịa chọrọ si onye amara n'ọbụ Igbo, onye si na n'ọbụ Igbo, ka ha legide anyị anya mara ihe a ga-eme anyị. Ọ bụrụ imere ala sikwu n'onye ọbụla elegide ndị ọzọ anya. Ikwere na-eche na Bọrị na Opobo anya mara ma ọ bụ ndori ma gị na mmeghe ala kpoba ha si nke iche. Onye ọkammụta enebe anyị na-abịa afụ na mụ onwe m na-achọpụta enigidego m mee nchọpụta ewere ebe ọzọ ewere Igbo na-abụghị na Naịjirịa a na-asụ Igbo ebe ọzọ afụrụ ndị Igbo ọ ga-esiriri ọwụwa anyanwụ Naịjirịa ya o jee nọrọ ebe a, mana ndị ọzọ nwe ka ha si bata na Naịjirịa. Anyị wabụ ndị gbanyere mgbọrọgwụ. Gịnị mere na ndị nna nna anyị ha ejikọrọ akụkọ anyị ọnụ kọrọ ndị na-etolite etolite ha amasị ike kwesịe ike n'ebe ha si? Ndị nna nna anyị ha mere ihe kwesịrị, ha metere ọfụma. Ọ bụrụ ha ma meghere Pọrakọt a na-akpọbu Igwe ọcha, ọ bụrụ ndị nna nna anyị meghere Bọni, ọ bụrụ ndị nna nna anyị meghere Opobo, ọ bụrụ ndị nna nna anyị mere Aimana ngweta asụsụ Igbo, ọ bụrụ ha na-akpọ chi okike maọbụ Chukwu maọbụ Chineke. Mana ụfọdụ n'ime ha gbaoge afọ ha na-aza afọ bekee, ma ndị si na ha bụ ndị eze na eze nọ n'ala Igbo na-aza afọ bekee. Nke ahụ ọ bụ ihe a na-ajụ gị. Nna nna gị mere ihe ahụ, ọ ihe i wetara onwe gị. Ndị nna anyị ha ọ bụrụ ha wetara Eke, Oye, Afọ, Nkwọ wee nye anyị ụbọchị na nri anyị bụ nri anyị ji ede ihe niile, weta ala mara mma otu a wee nye anyị. Ibe nna nna anyị mechiri ihe a niile, unu niile abịa na-aghasa. Onye asị na ọ bụrụ nke onye asị kedu ihe Igbo? Ihe Igbo bụ na ị chọrọ ka gị na nwanne gị mmekọ. A na-atụ ụjọ ebe ahụ na asịkwa na-agba ofu na Igbo ndị si na mgbago ga-abịa karịa ha. Mmadụ ga-akarị ibe ha. Ha nwere ndị ha karịrị, ndị a nwere ndị ha karịrị. Adịghị akarị na Igbo ofu na ofu onye ọbụla na-eche. Onye Ikwere nọ n'Enugu ga-akarị na onye Enugu. Ọ na ndị bịara abịa n'Enugu akarịbe ndị Igbo. Ndị bịara abịa n'Enugu steeti n'Enugu akarịgo ndị Igbo. Ndị bịara abịa na Aba akarịgo ndị Nkwa. O nwere mgbe ndị bịara abịa na-ama akarị ndị ime obodo ka a na-akarị gị ka gị na-akarị ndị ọzọ. Ọ bụ ihe na-eme ha. Ndị ọcha na-asị to eat your cake and have it. You cannot be organized and still be a majority in your locality. Mana ndị bịara abịa karịrị na Lagos, ndị bịara abịa karịrị na Kano, kedu ka ndị bịara abịa ma karịrị na Port Harcourt bụ ala Igbo. Igbo ahụ Port Harcourt bụ ala Igbo. Igbo ahụ na Ikwere na-eche ma Aba ma Ngwa ma Ọnịsha ma ịbịa niile n'ọsọ nke gị. Ọ dị gị maka ndị Hausa karịa ma Yoruba karịa ndị Isoma ha na-akpọ abụrụ na Isoma abụrụ ndị Igbo ọzọ. Isoma bụ ndị Isoma original Igbos nọ na Rivers. So ihe ga-ama bụ nzuzu. O nwere ihe akwụkwọ ndị ọcha there is a season of madness. Ndị mmadụ nọrọ ha na-atụrụ onwe ha asị. Anyị sị anyị amaghị ihe a rapụ ụmụnne anyị. Ụfọdụ na-asị na ebe a gbara anyị okirikiri na o nwechara ndị agbara okirikiri bụkwa nnukwu obodo. O nwere obodo ọbụla agbara okirikiri bụ nnukwu obodo n'ụwa. Switzerland is suffering maka encirclement. Mongolia is suffering because of encirclement. So kedu obodo agbara okirikiri bụ nnukwu obodo n'ụwa? Ọkammụta anyị kwesịrị ịkpọ onye Igbo ọ bịara abịa n'ala Igbo. Dịka onye Enugu nwere ike ọnọgide ọsị na jekwuru ụmụnna ya bụ ndị Igbo na-abịa. O jewela na ebe a lụọ ọ bụrụ ya abịa. Gịnị mere a na-abụ onye si Ebonyi maọbụ onye si obodo ọzọ batasị ya na ọ bịara abịa? Emeghị ihe a n'Enugu, ewebe ya na-abịa abịa mụwasị nzuzu. Mana Nigerian gọọmenti na-eme insight ihe a niile. Ha nọkọta ha bịa n'Enugu tinye ọgba aghara asị na ndị Enugu achụgo ndị Igbo ọzọ. Ha bịakọta ha bịa gwa gọvanọ na-abịa ịchọkwa ka echiri gawa gwa ndị Igbo ọzọ ka ha na. Ọ bụ ihe a na-eme na mba mmiri na Port Harcourt. Asị ndị Igbo unu sikwa na unu abụkwa Igbo. Mana ọ bụ a na-emegide gị na-eke gị iche iche gị nwa na onwe gị na-emegide onwe gị.
na-eke onwe gị iche iche. Ọ bụrụ ihe dị mma. Ọkammụta otu ọ dị ugbu a na mgbadata esi na obodo ọbụla agbara ogige na ha na ha obodo ọbụla agbara ogige na ha na-emepe ma ha ga na-ata afọ. Ha nwere ike ịga n'iru mana ịga n'iru ahụ ewere ebe ọma ewe ebe o jedebe Switzerland a na-akọ ma Lesotho ebe a ma Central African Republic bụ ndị ụwa kpọrọ asị maka agbara ha ogige, agbara ha gburugburu, o nwere ebe ha si apụ, o nwere ebe ha si abata, ndụ ha dị n'aka ndị ọzọ. Abịa n'ọgụ, the first strategy in war is to avoid encirclement. Ndị mmadụ na-asị na encirclement bụ ezigbo ihe gọwanụ mere sị gbewapụ ndị Igbo nọ na mgbago, gbewapụ ndị Igbo n'ebe a, encircle the rest, kpọọ ha in Central State, kpọọ ndị nke a Igbo Lower Niger. Ihe ọjọọ bụ ihe ndị mmadụ na-asị bụ ezigbo ihe. No, anyị na-akwete Igbo bụ ofu na mgbe Igbo ga-abụ ofu gaba n'ihu. Ọ dị mma ka ị na-iji chọta agamnihu ka ndị Igbo ga-esi wee wezie agamnihu. Mmiri orimiri bụ ihe na-ebute njem mba na mba. Anyị were orimiri Niger nke dị na Ọsịnịsha ewe ka ndị Igbo ga-esi megide egwuo ya. Ọ bụrụ ụzọ ndị Igbo ga-esi wee were orimiri akụnụba abata. Ihe ndị Yoruba ji aba bụ na ha were orimiri na Lagos ụgbọ mmiri na-abata. Ihe ọzọ ndị Naijiria ji ebutekwa nkewa, ọ dị ka eji ebute nkewa n'etiti ndị Igbo na ndị Igbo nọ na Port Harcourt bụ orimiri n'ebe a na mmanụ n'ebe a. Anyị bata dịka ọkammụta atụ alụ fụ ka a ga-esi gbuo mmiri orimiri Niger ka ọ bụrụ ebe ndị Igbo ga-esi wee na-atụbata. Nke ahụ ọ ga-ekwewo m asị stupidity, compromise Igbo politicians, ndị enyere ego si atụwa asị bụ ndị na-asị na a ga-enwe ibubata Igbo n'Ọnịsha. River Niger ebe o buru ibu bụ site na Lokoja rute Abọ. Ebe ụgbọ ọ bụrụ dị nnukwu ụgbọ mmiri mmebi hapụ ụlọ ahụ na-agbapụta nwa ezigbo ngwa afịa bụ site na Lokoja. Sizie n'Abọ gbada ihe ọ bụzi bụ streams, rivulets, ọkarị 50. Ofu gbada na Mbomadi, ofu wee gbada na Kolo Creek, ebe a na-akpọ Kolo Creek. Ebe ahụ ibiri ụgbọ nke ji osisi na-aga ma aga ụfọdụ ebe ahụ. Obodo ahụ bụ obodo Ijọ, mana ndị Ijọ bụ ndị DSP ha bụ ndị gọvanọ ji wee gbochapụ Igbo na Port Harcourt na Bonny na obodo ebe niile. Ọ bụ ofu ndị Ijọ a, these same Ijọ people that were instrumental in creating abandoned property and ethnic places of the Igbo nation in southern Igbo land, in coastal Igbo land. Are they the same Ijọ people that will give you chance to have access to the ocean through Ọnịsha, or the same Ijọ people? So no criminality of the Igbo politicians. Buddha Regina as in Ọnịsha Gabo. Then Ọnịsha will not carry that ship. Before the last ship can come in Ọnịsha, it will be dredged at least 10 meters deeper than it is. 10 meters is about 35 feet, between 30 and 40 feet deep. If you dredge it, where will you get the water to fill it? Yeah, are you getting? Because the low water is from Kainji, is being used by various dams and various African countries. Cameroon, everybody. So where will you get the water to fill it to carry large ship? Not only deepening it in terms of dredging, but expanding it to obtain wide ship access. So here I call dredging Ọnịsha. Nothing will happen in the next 1,000 years except more by miracle. The technology can be found
But the political environment is not there to dredge through the Ijaw territory. E nwekwara mmiri ọzọ dị na ihe dịka Ebonyi nke ahụ nwere ike ịrụ esi na Cameroon na agha. No. The only way the land Gowon was well advanced to divide the Igbo nation, because in the Igbo that they had to create Igbocha to Bonny and then assume it to Bobo through Imo River. These are the two major Igbo accesses to the sea. The above to Onitsha, the above to Nembe was used, but in very minor terms, because people used the above to Nembe to Akasatu, but that was through Ijaw territory. It was people that opened the Central Niger Delta, contrary to the problem history they are writing down there. But they found it uninhabitable, and then used what I call Igbocha to Bonny, and then Azumini and Akwete to Opobo. All these are the two major Igbo outlays to the sea. Therefore, more than anything, nothing like Onitsha seaport is going to happen. If the river Niger is to be dredged, all new Bukoga will reap the benefit, because it will enable them to have a seaports in local Jansu. Why haven't they done it? Is the question you should ask yourself. In Ghana, the second Niger Bridge. Second Niger Bridge will be to the advantage of the Middle Belt, more than to the advantage of the Igbo. It will be to the advantage of non-Igbos. But they don't want to build it. They have done their calculations, because Igbos will also benefit. So here in no matter if they become more conscientized that we can't leave our brothers. As you going to have one munai, no munai. Our question, I hope our brothers in River State are listening to this program. You should also remember that you are being oppressed, that the hinterland Igbos never committed a crime against you. That there was nothing that happened during the Civil War that didn't happen in Igbo hinterland. That most of the Igwe, Eche, Bonny, Opobo, and so on were internal refugees in Igbo hinterland. If they were oppressed, they would not have returned with wives and children they married from their brothers in hinterland. They should also remember that 99% of their wives are from Igbo hinterland. That by pretending not to be Igbo, they are insulting their wives and their children. Those pretenses about Igbo, Lower Niger, with which they should also know that they are being insulted by some Ijaw who refer to them as zones of linguistic transition and all that stuff, requiring language shift, that they are pouring insults on you by dividing you from your Igbo brothers and sisters. Remember that the only people gaining from this division are a few elite who are snatching money and being intimidated to avoid relationship with their brothers and sisters. Remember that there was what they called Igwe until the 1930s, or at most late 20s, last century. That Igwe is an agreement to live peacefully by a multitude of Igbo later-day migrants into southern Igbo land. Remember that even the question of Iruoha, where Ruoha never existed until Professor Amori Talbot was given that name by an isolated village, an elder, some part there. So you should remember that all these things are known to you, that there is not a single Igwe that came from Benin and then through Akalaka and Ochichi and Ogbomagidi. Ogbomagidi, who opened the Shobo, is a true reflection of the originality of Igwe in Igbo. Magidi means the product of bullet. Bullet means connection with the white man and Western culture. And so on and so on. So all this rubbish being imposed on the Igwe people is an insult in the intelligence of the Igwe, the intelligence of Southern Igbo land, the intelligence of everybody, and the intelligence of every other Igbo man. Nobody should rejoice in division and slavery. You are slaves as much as we are here.
Everybody is a slave of radical iniquity being imposed on the country. So here we demand a change in attitude of people. We demand, why are you afraid? When under the regime of Dr. Obara, it wasn't Obara that victimized them by many. No. He brought civilization. Igbo people bring light and civilization to others. And these Igbo people include the Igbo. The Igbo dialect, Boni dialect, Opobo dialect, Eche dialect were the basic foundations of the Union Igbo. Of the Union Igbo and Bible also. So we should stop these pretenses. And we should stop being laughing stock to other tribes in Nigeria. This business of independent ethnic nationalities should stop. Now, Oworonge, some Igbo people, they write that other Igbos were compelling them to speak Igbo language. They now call other people Igbo. That's the Igbo. Are the Igbo people not compelling a church to become Igbo? Are they not compelling anybody to be Igbo? They want everybody in southern Igbo land to be Igbo. That type of nonsensical thing should end. We are all one. Nobody likes domestic imperialism. There was nothing in Igbo thought and process that encouraged it. It is a feeling people have to. If the Igbos go out individually for their own livelihood, then people interpret that as an invasion. Either we be together or we don't be together. But that is Igbo town. It's Igbo city. But it has to be cosmopolitan to accommodate everybody. It was Igbo city before it became Igbo anything. So all these issues have been trashed. Ọkammụta tupu anụ agha ndị Igbo ma ndị Calabar ma ndị niile anyị niile bụ ofu na-emekọta ofu. Yes. Ajụjụ wee bụrụ gịnị bụ ihe mere ndị mmadụ ji bute ọgbaghara n'etiti ndị akpọgburu ofu na-emegbu ofu omume ama dịka ofu nọrọ dị ka ha na-ejikọrọ aka n'ụwa bụ Biafra. Enye na onwe gị nsogbu. To lose a war is not a good thing. Onye meriri n'agha bụ ajọ ihe. Onye ọzọ ga-ekwu n'ime karịa nke ahụ. Mana ọ dị mma na ha aghọtawago onye na-akpọ Kensara Owiwa ka agwa ihe ndị Igbo na-eme. Ọ rapụrụ Ibadan enwenye nnukwu ọrụ na University of Nigeria Nsukka as a lecturer. Ma n'etiti very well, pampering him. Mana odene akwụkwọ na-akpọ on a darkling plane that do they think that if they are pampering them that will make them not to be against Igbos. Igbo Opera was pampering him. See everybody pampering him. Ma Orapo. Umunne. He went and joined Nigeria and started from Boni, wiping out Igbo people. Kensara Owiwa. He made his name by bloodshed. That time he was wiping out Igbo people. The Igbo nation was protecting his father inside Igbo land. Nobody lifted a hand against the father of Kensara Owiwa. As he was eliminating the Igbo people, wiping out Igbo people, nobody lifted a hand against his father. And his father told him, this opinion you have against the Igbo is not true. Kensara Owiwa, the only thing he did for the Ogoni, he did in Rivers, was helping some Ogoni to get education. But there was nothing accomplished that to come halfway to what Birabi or Birabi did for the Ogoni people. And who are these Ogoni people? They are all Igbo. Taken away from Boni. When they reached Ghana, was about to cross, the British Navy started chasing them. And they were running back to Boni, the Boni people, that is Igbo people, there, accommodated them. After some time, gave them that part of Igbo land to stay. Now, Sarawuwa started to claim that without remembering that he has written a book telling the truth that they were slaves, captured slaves. That's Igbos from Boni. He had written a book acknowledging that what his ancestors told him. Then he started revising it
center of dispersal. Now they are going 2,000, 10,000, 1 million years ago. That when they came, they saw nobody. Trash. Till today, they've not found a single pin to substantiate archaeologically the false claim they are maneuvering. Oyana po aladwa jeda kaya sina ndicho no Wilberforce Island Center of Dispersal. They dispersed. That in the way body was founded, that they dispersed from there, went in Igbo land, stayed 4 generations in Igbo land, came back, and these are rubbish they're writing there, to reveal the truth. And this same sort of woman, you see how that insult he was pouring on Igbo people, without anybody lifting a hand against him, just a little bit of it, and they hanged him. They don't understand him. Number 1, Le Adakaboro. Adakaboro was victimized in the Nigerian police by Nigeria. Open invited him back to study at the University of Nigeria. On a quota system, on a quota thing, forced admission for him. Never a women presidential union. Money, he became important. And otherwise useless character became a hero. Now, what happened? He went back and started fighting against the Igbo people. And that he was the person that issued the order that of ethnic cleansing against Igbo in Port Harcourt and elsewhere. The first order, he issued it. What did they do? That insult he was giving to the Igbo people, pouring on the Igbo people, the very moment he started to realize that he shouldn't be used again against the Igbo. They just tied his hands back and killed him. This is what these people are receiving, and some of them are still saying they better be slaves in the hands of Nigeria than to be kings in association with Igbo. We agree. The reason we agree is that we know not all of them are saying so. These are the people deep into wickedness. Therefore, they have no other option. They think Igbos are a vengeful people. No. We are asking everybody, Igbos in River State, come, let's become one again. Nothing. Obi-Wan was saying, it's not Igbo, it's not Igbo, it's not Igbo. The moment he went to Zik and joined Zik to campaign for him to become a senator, and Zik did that and became senator. And they started suspecting that he has changed from pretense of not being Igbo, that he's now conscious of his Igbo-ness. They went and killed him. That is what they've been doing to them there. So this man, Amadi, that wrote something on Amadi, yes, recently, that wrote something saying something sunset in Biafra. He came to the burial of Chinua Achebe. He said, Mr. Man, you say you're not Igbo. And I wasn't there. But people were there. Said, he said, well, that did you come to our help when we were being compelled to say we should not be Igbo any longer? That they were compelled to do that. All we are trying to tell our rivers brethren, riverine coastal Igbos, that this pretense has lingered for too long. Igbos have 1,000 and more dialects. Each Igbo community can find reason to declare itself an independent language, independent ethnic nationality. But we don't have more dialects than Yoruba, than Hausa, than English. English have more than 1 million dialects. But what unites, there is something that unites the people, that makes people know who they are, that they are one. That thing that unites the Igbo is, one, if you are the person, Chineke, Chuku person, you are Igbo. If you have as your bed, you are Igbo. There may be a few exceptions. We've studied, the white man studied, and noted that there were only very few exceptions. For example, in the Ebonyi State, there are people that have 5 weekdays. But if you look carefully on those 5 weekdays, you see that they are only a variation of the 4 weekdays. Are you getting?
So we are appealing to everybody. All together. Unity is the best, yes. I didn't answer one, but you say, how did Igbos become Igbo? I told you how Southern Igbos become Igbo. Igbos came to Igbo land from 4 major sources. Igbo. Hanasu Igbo. Igbo Israel, Middle East, Palestine, Ndiri na Ndiaro, in particular. Particularly Umuleri, that zone has the Middle East. East Africa, like India, and so on. Bata. Benin, Benin. Ajemea ka haseba. Keba si jemeba. Obupa Ije, hasina eba. Gafe Niger, jemeye Benin. Hasina n'Igbo. Igbo nyere ndị Yoruba Oni of Ife ndị Igbo nyere wetara ha. Oni Igbo wetara Ọba of Benin. Ma ndị Igbo sokwa ndị Benin mgbe ndị Benin kpụchiri jemere Lagos. Ndị amị ndị Igbo. Ịghọtago? Nọkata ebe ahụ osu ihe na-esu na mgbe gboo na-abụ obere ihe. Ha sikwa ebe ahụ lọta. Afụgo ndị Igbo ebi, afụgo ndị si na East Africa, afụgo ndị si Israel, afụgo ndị si na akụkụ Benin. Ịghọtago otu a ka Igbo si wee bịa. Ajụjụ wee jụọ sị, kedu ka ndị isi chebe niile dị iche iche ọ bụrụ na ala Igbo ahụ ka ha bịara, ha bịachakwa asụ ofu asụsụ ahụ. Nke na-egosighị na Igbo si na gboo wee bụrụ ofu. Ndị ọcha na-asị na Igbo nation is a recent phenomenon. Igbo nation until colonialism there. Asị ebe enwere Igbo nation ka ihe ji mere Igbo niile na-nwere ofu chi, nwere ofu asụsụ, n'ofu ụbọchị, nwere ofu izu ụka. Nke na-egosi e nwere Igbo nation tupu ndị ọcha wee bịa. Kama anyị na-anyịnyekwa anya ihe mere Igbo enwere ofu ọchịchị gọọmenti. Ịghọtago? Anyị amaghị ihe ahụ, ụfọdụ ya mana ya amachabeghị ya. Kedu nke ụfọdụ? Ụfọdụ ya bụ na Igbo babata na nnukwu ọhịa. Nnukwu ọhịa mere ndị ọbụla mmekọrọ nke ha. We live like Greek city states. Ụmụnna mmekọ ha ebiri ebe ha bi. Bụrụ their own republic. Bụrụ their own country. With their own sovereignty. And these forests were very rich, which means you can live all your life within your community without going anywhere. In Adano, Nadazu, Namolo, Neviduafo. When you want to be adventurous, itinerant medical doctors. Nesiba, Geba. Without that swan, they like one report. Dịka isi kwuo na-ewe ndị Igbo ndị ọzọ bịa jekwute na ala Igbo, nke o gosi na onye Igbo a na Igbo bụ Adam a na-ekwu maka onye ndị Igbo ekere n'ụwa. E nwere onye dere ụdị akwụkwọ ahụ achọrọ ọnụ na-asị na ọ bụrụ ọdị anyị si na ala Israel wee bịa, na ọ bụ ndị nke anyị si ebe a jee ala Israel, ụfọdụ n'ime ha sikwa ebe ahụ na bụ ndị Juu. Dọ anyị nwa mere ndị Juu mụpụtara ndị Juu, na ọ bụrụ ndị Juu mụpụtara anyị. O nwere ndị na-ekwudo ya ihe ji eme akụkọ mgbe ochie bụ ihe niile kọrọ akọ. Let there be a material culture or what we call archaeology. Ihe ngosi maka isi na o nwere ebe ibi mmadụ ga-ahụ n'ebe ahụ. A ga-ahụ ozu mmadụ, hụ ọkpụkpụ ya, a ga-ahụ ncha n'ite eji ndị a na-ere. Mana anyị chọpụtara ihe ngosi gosigoro na-egosigo civilization n'Igbo land that have been in existence for thousands of years into remote antiquity. Nke mere ihe mmụta agụbeghị. Eche na-amụtago mgbọsị aka ahụ na leje
ebe a na-arụ iron na Leja karịgoro 5,000 years ago na-emere ya test. So iche ndị chọpụtachago tupu isi ole nna anyị na-egbo achọpụtakwa ọzọ. Ihe chọrọ ugbu a bụ gọọmenti ga-ewepụta ego eme investigate Igbo land to establish the antiquity of the Igbo nation, especially the antiquity of the metal culture, called metallic culture, ka esi agba na obodo bụ Igwe. Ọ dị ka anyị na ndị China na ndị ọzọ na anyị bụ ndị Igbo. Ma ilewe ihe ndị Igbo a na-ewepụta n'ala Igbo na osisi na-eto eto n'Afrịka n'ụwa Jos chọrọ ka ọ dị ka ọchị. Ị mara ndị Igbo wepụtara ka esi ede ihe nsimiri mana anya mụrụ ọchịcha echefuchana ike mere ihe niile akpa ji abụ mba na Igbo niile. Chineke gọzie ndị Igbo. Ọ dị mma ka anyị na-apịachi ugbu a na ndụmọdụ gị biko na mpịachi otu anyị si na anyị na ndị ụmụnne anyị bụrụ Biafra na gboo ndị ọzọ anọgoro ugbu a na-ahazi onwe ha jiri nwayọọ na-ahazi onwe ha na akụnụba na-eme ihe niile emepụbụ ejiri asụsụ ha na-aga. Ajụjụ wee bụrụ ewe ka a ga-esi megide eweta Biafra ndị Igbo ewere ebe ha nọ ka kedu ndụmọdụ ị ga-arịọ ndị Igbo niile ka anyị mepee obe anyị wee bụrụ ofu nweta obodo anyị dịka anyị si eme mepee obe anyị na site na akọ na uche Chineke nyere ndị Igbo. Biafra nwere ike ịbịa ọzọ. O nwere ihe siri Chukwu ike ime mana ị ga-ebu ụzọ tọọ onwe ga-abụ tupu onye ọzọ atọwa gị. Ihe m ga-agwa ndị Igbo niile bụ ị chọrọ Biafra, ị chọrọ nhazi a na-akpọ restructuring, bụ ụzọ bụrụ ofu na njikọ onwe gị ofu. Onwere ihe dị ka ya na ụlọ mekọrọ onwe ha ofu n'ihe ha ga-eme n'ihe anyị na-abụ iche iche. Anyị mere ka ndị ọzọ na-achị anyị ọchị na-amụ ya na onye ọbụla wetu obi ya na onwere ihe a na-azọ na mgbe a na-eme ihe. Igbo bụ democratic nation. Mgbe a nwere Enugu, mayors nọ n'Enugu si n'ebe niile dị iche iche ma Owerri ma Asaba ma Port Harcourt. Ịbịagodị na Port Harcourt enwere mayor si na ime Igbo wee bapụta. Enwere mayor si na ala Ikwere wee pụta. A gwara m gị na ndị Kalabari bụ Igbo ma ha ụfọdụ ndị na-asị ha bụ njọ ma e nwere mayor sikwa na Kalabari wee pụta. Igosiri ọchịchị Port Harcourt nwere mgbe ndị Igbo Ikwere ma ndị Igbo mgbago si na ọ ga-abụ sọ ha na ị na-aghọta ihe m na-eme. E mere ka ihe dịrị onye ọbụla mma. Ndị mmadụ ga-amụbanụ. Anyị na-ekwuchite na-asị onye megidere na nwanne ya na-agwa ndị ụmụnne anyị ndị mba mmiri unu emegidesina nwunye unu na ụmụ unu na ụmụ unu na nna unu maka ụmụ nwaanyị ahụ n'ụlọ lụtara dịka nwunye bụ n'Igbo. Ụmụaka ha mụtara bụ Igbo. Ụmụaka ga-bụkwa nna mụta ndị ọzọ. Mgbe ị na-asị na ịbụ Igbo, nwa gị ka ị na-emegide, nwunye gị ka ị na-emegide, nne gị mụrụ gị ka ị na-emegide, nna gị mụrụ gị ka ị na-emegide. So akọghị gbara ihe anyị na-akọ ndị Igbo na-akpọ ya nkọghị mmadụ tụrụ onwe ya asị. Ndị Igbo ndị mgbakọkwanụ ghọta na megide ka emegidere ndị Ikwere na ndị Echie na Bọdị na Obobo isi ha gbanwee asụsụ gbanwee omume unu na asụsụ unu si na ụlọ ndị akwụkwọsikwa ụmụnne na ụmụnna. Ọ megide ka emegidere mmụọ ha. Etinyere ha na ntamu n'ihe ihere na-adịghị ike. Ọ bụrụ otu ha na-agba na-asị na anyị na-esoro ozi, anyị kwesịrị iso ha na-agba ihe mkpọrọ ụmụmkpọrọ reciprocal excommunication. Nwanne gị si pụọ n'ụlọ unu abụrụzi ofu, esikwa ya ngwa anya abụrụzi ofu apụgo m. No, ya ka ndị Igbo je gosi ịfụnanya. Onye ọbụla gosi ịfụnanya. Maka ihe a chọrọ ka ime bụ isi obi si na ịbụrụzi nwanne m
njem ga-eji ụdọ kegide gị sị gị bịa ka anyị bụrụ nwanne. Ọ ihe a bụ omume onye nzuzu. Maka we need each other before we love each other. It is the need that generates the love. Ka anyị mara na onwe mmegide karịrị mmadụ niile. Ya bụ na okwu niile na nghọta nke m bụ na anyị jikọta aka ọnụ bụrụ otu, ndị Igbo jikọta aka ọnụ bụrụ otu, ihe anyị na-achọ Biafra eruo ndị Igbo aka. Ejikọta ọnụ bụrụ otu, lee anya mgbe ndị Igbo chịkọtara ọnụ bụrụ otu, ọ bụzi ndị Naịjirịa ga na-arịọ ndị Igbo arịọsi biko abụla abụzi na Biafra bịa dị ka anyị bụrụ ofu. Arịọ ka ha ga na-arịọ ndị Igbo. Daalụ, Chineke gọzie gị. Udo dịrị gị. Igbo, Chineke gọzie unu n'aha Jizọs. Ise.